Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abamoni sin chuaja, ugochitubelu na temple. Anyị na-agba afọ miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkasị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala n'Igbo. So you can call me a priest or an evangelist. Answer. My mission is to help people live better life. Today, no gawa nke eziokwu, isiokwu anyị bụ altar versus altar. Why you should have altar that speaks for you. I'm here to tell you that no why no n'ime bụ ụwa mmụọ. A ga-enwerịrị onye na mmụọ na-agbara ọgụ. A ga-enwerịrị altar. Mmụọ ga-anọ behind you. Igwe ndị mmụọ ga-anọ behind you. Ọtụtụ ndị mmadụ edebego onwe ha n'ọnọdụ nwere ka ọ dị maka n'ihi na ha mere onwe ha slave na mmụọ. Ọ bụrụ na ị mere ihe kwesịrị ime n'ụwa mmụọ, iburu an orphan maka na onwere mmụọ na-ekwuru gị, maka n'ihi na ị disconnected onwe gị from your root. Ị disconnected onwe gị from mmụọ ndị gị na ha so ebi ụwa. Ị disconnected onwe gị site na ndị otu. Ị disconnected onwe gị from the root, maka na aka na osisi ọmụna, any branch of tree that disconnected itself from the main tree will die off. The same thing, let me tell you what you don't know. Once you disconnect yourself from the main tree, your root, you will die off. Ihe ndị a bụ ihe ndị anyị ga-eneba anya ka ị mara uru ọ bara mmadụ ịkọnetụ onwe ya to an altar. Ihe ndị a ka anyị ga-eneba anya. But before we dive into today's lecture, echefuna na anyị ka nọ na ọnwa July. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Yes. N'isi ụtụtụ a, distance is not a barrier. N'isi ụtụtụ ejegori na temple chụọ aja go for kwubi okwu n'isi ndị sonyela all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. Ayo mundondo kanka n'isi nwoke n'isi nwanyị. Ndị na-esonyela all over the world. Etu aka isi achịkọta ya mgbanya. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ha na-achụ n'igwe maka na igwe bụ ike. Chat ya m na WhatsApp. My WhatsApp number is on your screen: 08057837672. Yes, anyị ga-achụgodo anya ụbọchị ọbụla na-achụ aja n'isi mmadụ dum ndị sonyela anyị. Till the last day of the month, anyị ga-achịkọta ya, anyị ga-achụ aja dị iche iche to entities of powers n'aha mmadụ dum. We have massive testimonies, but we don't share it unnecessarily on social media. Maka ọ dịrọ necessary is not why we are here. So ọ bụrụ na ị chọrọ isonye na anya bụ aja, chat ya m na WhatsApp so that I will guide you. Forward their 3 prayer requests, make token donation to the account number. Chat them na WhatsApp and go other things we need for you in order to book you. Now, let's proceed. Gịnị ka na-ekwu nnukwu maka ya? Ị ga-enwere your altar that speaks for you. Let me tell you, before anything ọ bụla eme in this gross material world, omego n'ụwa mmụọ. Let me tell you what will shock you. Do you know that there were other worlds that exist? Ebe living CB. Some worlds are occupied by hypersonic beings, supernatural beings, and natural beings. We human beings are living on earth. But I can tell you, those inspirations, I want to enweta when I create phone, when I create every wonders and good things of life, our inspiration, I enwetalo, stay at the other higher regions. What am I saying? Now, whatever that is existing in this gross material world, Emego exists in one more. All Macanon and exist in one more. Kaiji we faint idea of how to replicate them here on earth. So before you for the in the world of gross material,
gonna one more. Those higher beings, those entities of powers that are operating in the higher frequency has been experiencing those. That is why if you see some, name it scientists or whoever, in the head inspired, then who inspired him or her? Is spirit from the higher realms. In my previous lecture, I'm going to give many realms, and with many kingdoms, and with many worlds, and with many paradise, and with ethereal world, and with so many words, man, when we keep our afa, because now, what's afa in why what's here? Because now your imagination, and we broke low like that, and the people are privileged, can go see some of these realms and kingdoms. No one there, and the envelope beings now man those words and kingdoms and realms. They are not humans, they are beings. Oh, yeah, but whenever the invocation, I do call the entities of powers. I do call hypersonic beings. I do call the beings from the luminous height. I do call beings from the light region. Yes. And with these beings, the entities, the wa, yeah. Which is the, then I walk in line with the supernatural being, the creator of the whole universe. And when the more job, no one can align yourself with. To these entities of powers, see establish their realms and powers in this gross material world. They anchor their powers in this gross material world. And then will elemental beings then I got in a memma. Nature to na madozi. And then Danine will encourage her anchor goal here on earth. And with many altars, Ehibela, no solo, they work hand in hand with the supernatural entities. You will see them in nature. That is why in Ugochitubelu in our temple, we believe in nature beings, because Eze-Ana is all about nature. That is why when you go to our temple, we don't joke with flowers. We don't joke with natural flowers, natural plants, trees, because they are an abode for the herbs, the elemental beings. And if you follow the path of nature, nobody can harm you. But I go to our temple, in our altars, in our white altar, we decorate our white altar with natural flowers because they attract these herbs. Or if you are permitted, you will see them coming. Now, one matter what you can always see, anyway, for some flowers, notice that some flowers do release some fragrance. And when they release those fragrance, you notice the visit of the elemental beings. The arrival of incense, butterflies, etc. Because they were invited. They were invited. So what am I saying in essence is this? And will altar. It's a natural altar. If we know when you open up Basalo, Basa in the temple, we don't talk about anything Basalo. On what one of the guys say, you go to the Yagi anything. See the Bena begging.
We don't do that because we operate with a higher vibration, higher frequency, higher beings. Yes. If we must have any sacrifices, must be done in the temple. So, if we see an altar that is for you, that entities of powers will be from the altar, radiate their grace before you. Especially what is so important in everything is protection. If you belong to the right altar, nobody can harm you. Nobody can take what belongs to you. Nobody can manipulate you. Nobody can hinder you. People might try, but they will not succeed. Because new supernatural beings that is backing you and watching your back. In the temple, we have 4 groups in the temple. Friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and consecrated group. We keep on watching their back on daily basis. Ọtụtụ n'ime ha nwere ike, ọtụtụ n'ime ha ndị nọgoro na temple anyị with for years. Ma, we don't disturb anybody. Sometimes when we deal with it without even informing you. We watch your back. As long as you are a dedicated member of the temple, we watch your back. Because what is important most is protection. We are living in a competitive world where most people will not like you. Because you have what they don't have. So what is important is protection. Elephant in a somebody and sabotage your effort. So you must have an altar that is speaking for you, that is watching your back. So that everybody cannot like you. Whenever they go to their negative altars, begin to kabash it. Whenever they go to their okon, begin to manipulate you. Onye ahụ nwere ike isi kere ebe uru ọgwụ ịgwọrọ ma ọ bụ kelee nke na-eme mana ọ mara na nwere ọgwụ ọbụla eyibere gị enwekwana ihe ọbụla ebinyere gị na-elekwa because we operate with the higher frequency. The natural beings ụzọ ha si arụ ọrụ buru ibu mana o nwere ike ihe anyị na-ene anya nwere ike ọ bụrụ onye nwa bụ ihe kacha mkpa nwere ike na-achụ ego mbute mana mmụọ mago na ihe gagoro mkpa bụ ndụ gị na ndị iro gbara gburugburu na ihe dịgoro mkpa bụ to deal with ya ndị ilo maka na ihe dị ndị wee rie akụ na akụnụba ahụ ị na-achọ. So ị ga-enwerịrị ọta ọ dịbara from the ancient time. Ejiri ọnwa adịbe eme mgbọrọgwụ. Nwa eze anaghị efu na mba. Eze ahụ ị na-ajụ nwere ụfọdụ ihe ọ ga-abụ nwa ụfọdụ ya abụ ịlọ. He communicate with your spiritual mentor, your priest. Say na ihe dị eto ịlọ na nlọ nwere ike ọ bụrụ ihe ọfụgoro ma ọ bụ ihe egosigoro ya. Mana ọ nwere ike ọ bụ ihe mmụọ ji wee mee ka ị malụ na-enwe na agha adị mana na eburu gị agha. Mana ọ bụrụ na ị nwere mmụọ ọbụla na-aba aka gị ga-adị ka na ọfan na mmụọ. Mmadụ na-eprotect onwe ya. Therefore our elected people, they will always move with securities. Because now by virtue of their being public servants, and with more enemies, then they make provision for security. You want to know it's one and some people that will go to negative altar begin to make some incantation, begin to lay curses upon your life. Only governor no only marry home, mamma no only go feed on you, we marry a penampa or tobacco weapon. You must have an altar that watch your back, altar ne kurugi, altar ne garigija, altar na watch your back, and the show no kikobu ne fro. Then a baba zimbo, you hear them babo, in our bosom boy here batalo, or the ganaka. Over an patch on Edik. Get a can kumakia. Aburu ni word altar that is backing you in a mistake. Onworo onye ọbụla wee prominent person in one altar that is backing him or her.
mana o nwere ike ọ ya agwa gị. Either you are in sacred place or you are in secret place. But ihe na-achọ ịgwa gị bụ choose sacred place maka ndụ gị na ndụ ezinụlọ gị nakwa ihe ọma nke ndụ. What is important is for you to key in into the natural things, natural beings. Imegidekwana mmadụ, irikwana nke mmadụ, imegidene mmadụ maka na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibia. Ka ọzọ before mmeche, ichefukwana ọ bụrụ na ịbụ child of the temple, echefukwana na anyị nwere festival anyị na-abịa n'ihu na September. Yes, na September anyị na-eme ya annual festival, and New Year festival. Atụkwara anya na onye ọbụla bụ child of the temple ga-contribute ihe ọbụla o nwere ike iji wee kwado nyabụ aja na saraka anyị na-eme. A na-esikwazi nwụọ ọtụtụ ndị mmadụ abịa nwe aṅụrị. Anyị na-eme ka anyị na-eme this year. Nke next year ga-abụzi na temple anyị na-alụ ka anyị ga-anọ wee eme, mana nke this year a ga-emekwa ya ebe anyị na-emebi ya. Ọ bụrụ na iwe child of the temple, cheta na ị ga-achat m weda m etiri na WhatsApp group maka na enwe ndị anọ na WhatsApp group. Yes, so whether my name and no under the influence of my voice, my name is child of the temple. Chat me on WhatsApp. My WhatsApp number remains 0805 7837 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe si n'ime ike ke Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke meworo m ya gazie. May the blessings of Chukwu nke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị ọnụ.